siri ike Mgbirigba ego oke osisi n'Ọkịja Mgbirigba ego ị na-anụ ka ego na-ekwu udu adị akọ mmiri ngalanya Odogwu Mgbirigba ajụjụ ka Chikobi na-ajụnụ kedu ife melụ ndị nwere ego adị eme mkpọtụ ajụjụ onye nwe egwu na-ajụ n'ụwa kedu ife melụ ndị nwere ego adị eme buga onye jide nwa kọchị n'aka ọchọ ka obodo gbabalị ya ọsọ onye nwụrụ nwunye m n'aka na-enu ụwa ọlọsọ na nne ya nwelu ndị ji ya n'aka ọ da-agbara agha esikwa ogologo nwanne m nwayọ n'onwelu ndị ji ego ndị Chukwu nyere ego nwere mkpụrụ amụ paweli ihe na-edozi obodo ọfụma ndị Chukwu bunyere ike Pentikọst paweli ihe na-emela obodo ifeọma ilo na Ọkịja zụta Odogwu Mgbirigba ego ka anyị na-ekwuere ịmala Odogwu oyi mana Odogwu ka ọ bụrụ anụ na wido ya ọ bụrụla onye na-anụ ka ego si ekwu ọnụ Odogwu ego Mgbirigba ego na mmanwụ abịa nwoke osisi n'Ọkịja imo ndị karịga ego Mgbirigba Odogwu ego na-atụrụ ụmụ Igbo ọgụ na anụwo udu akọ mmiri n'Ọkịja banye Mgbirigba Odogwu ego na-atụrụ Chikobi oti ka ngwa Odogwu ka ịmali kọntakt ya na-ekwu akarịga Ambassador Sir Dr. Frank Obi anyị ji ọfọ fila oge anyị na-agba be udu ọkọ mmiri n'Ọkịja bụ Odogwu eyi nwoke osisi n'Ọkịja Odogwu nwere mkpụrụ amụ ịtọ silent achiever ka anyị na-akpọzi Odogwu ego ya gbara afọ n'ọcha Odogwu adịghị eme mkpọtụ n'enu Odogwu bụ gọọmenti n'isi mgbamgba kọntaktị ka anyị na-ekwu ebe onye okwu ya na-atụ ajọ mmụọ okwu ya bụ okwu ego osi gị gụdụ mmụọ n'ụwa adịrị gị mma osi gị gụdụ atụ na-ebulu onye nnekwu ego osi gị good night iwe peace of mind umeọgọ na anyị kelele Mgbirigba Odogwu ego na-akụ unu anụghị Odogwu ego na-akụja Mgbirigba obodo na-anụ ka ego na-ekwu udu akọ mmiri oke osisi Mgbirigba obodo gedo ntị ka m gụọlị gị ọbụ Odogwu ka ị nụrụ na ntị ifu ka Odogwu si kwado ka ịdị humble ọ dị abụ agaghị esiwe ogologo n'ụwa ego nwelu ndị ji n'aka Ambassador Sir Dr. Frank Obi anyị ji ọfọ ya bụ chairman na advisory board AU Agenda 2063 Africa Union ka ịmalụkwa ya bụ Africa Union of the Economic, Social and Cultural Council Odogwu n'afọ ka Africa si aga n'ụwa mgbamgba kọntaktị economy n'ụwa
bụ chairman Metro Frank Group Limited yo. Ya bụ chairman Metro Frank Oil and Gas Limited. Ya bụ chairman Metro Frank Royal Susu Limited. Ya bụ chairman Metro Frank International Limited. Ya bụ chairman Metro Estate Nigeria Limited. Ya bụ chairman Frank Nobi Nigeria Limited. Ya bụ chairman executive officer Apartment 550 Hotel ndị ọcha na-alacha aka n'elu ụwa. Ịdara na airport ejeme na be Apartment 550 ebe nlacha aka kwadola ọfụma. Ọrụ ya nwe Metro Estate over 300 buildings na nje. Kedu maka Guzape Estate ebe okwu na-agala ọnụ ebe ndị ọcha na-egu nọ n'obodo. Ọrụ ya bụ landlord ndị ọcha na Naịjirịa. Odogwu naghị keneleghị du akọ mmiri ụlọ ọkịja odogwu oyi mmanwe gị gbara afọ n'ọcha. Nwoke Chukwu gọziri agọzi nkedali bụ nwunye gị eyi ọsọdieme nwanyị ọma owu Lady Anụ Ngozi eyi anyị ji ọfọ. Ya bụ CEO 247mayor.com market supermarket na pharmacy alụrụ na Metro Estate. Nne mụrụ ụmụ dị mma ụmụaka 11 ka Chukwu ji wee gọzie ehi. Olise anyeli nnekwu ego n'ụwa uwere ọmụmụ bọọlụ ya aka. Ị nwere lọya na beghị, ị nwere doctors na beghị, ị nwere engineers na beghị, ị nwekwuru military na beghị, pharmacy na dị na beghị. Kedizi ibe a na-achọ achọ ụmụaka nwere bụ right future onye bụ na mansion ya. Emesịa gosi unu nke Chikobi maka na oso bolo nna m onye ọma na m okenele. Nkọba ife iji gba ọgwụ egwu na-achị ya eji na ume ebe enwe koli maka zuwere ego ike maka onye nwere ego na onwere ego. Papa Chikobi na nke ikpeazụ a onye ọma onye ndekọ coconut Anambra Fesa n'ịkarịga egwu ịfụrụ ka Mgbirigba Odogwu Ego si akụkọ ịnụ na ntị na Anambra. Papa Chikobi na nke ikpeazụ ụwa na-ekele m ogo. Onye amụrụ egwu mụ na ndị egwu nkelele ihe n'ọhịa adịrịghị mma. Mgbe iji ego ole n'ụwa na isi ya kwanarị na ya ime ya dịka eji. O nyere anya gị gbaniro na asị gị gbaniro na ọdịgọrọ gị mma.